mgbede ọma na ụmụnne m ndị egwukwanụ tata chi ejigo. Anyị nọ n'oyi, anyị nọ n'oge oyi, ya bụ etu m si kpuchisi onwe m oyi kpatara ya. Ekene ọma na ụmụnne m ebe ọbụla ya nọ na tata bụ nkwọ. Ama m na ụfọdụ n'ime unu dị ka m, ụfọdụ n'ime unu akwadosigo nnaba etu nwa si kwado nnaba, ụfọdụ n'ime anyị anabagokwa na anaba, ụfọdụ n'ime anyị ka na-eteta eteta. Mana dịka anyị si kwu, anyị ga na-aga njem a na-agbanyere otu ọbụla ụbọchị si dị, anyị si etu a na-esie. Ekene ọma kwanụ, daalụnụ. Ka anyị gaba n'iru maka na chi adịrọzi, chi ejigo rinne. Ndị jele ọlụ esigokwa n'ọlụ bata. Ụfọdụ n'imefa na-anabakwa kafa wee gbaa ọzọ teta. Ekene ọmanụ unu ndị bụ ndị ka mụ anya nke kịta, ndị na-amụrụ anya kịta gbayalụnụ m n'ọkụ o si wee dapụta. Unu mesizia unu eje na YouTube Ngozi Chukwuka Adaobi Ijele YouTube channel, unu ejezia nene enye ebe afụ, maka ama m na ọtụtụ ndị na-ajụ kedu ebe fa ga-eje na-afụ ife ndị a niile. Anyị nọ na YouTube Ngozi Chukwuka Adaobi Ijele. Ife ọbụla nke ọbụla onye na-afụrọ biko ka o jee YouTube ka o jee nene enya. Gbanyalụnụ ka m dị nọọ oyi oyi na ụla. Ozi m ji bịa tata bụ Umu Aja-Ana, ebe anyị kwụsị n'izu gara aga, ebe afọ ka anyị ga-ebidokwa, maka na dịka m si kọwa na mgbe anyị malitelu ozi ndị a niile, Igbo bụ ife a na-eme eme. Ọ bụ nnukwute ife mwute na onye dịka m pụta kịta na-atụsasị ụmụ ife ndị a, maka na ọ bụrụ etu a ka ndị ọkpọ na ndị egede si wee nebe anya ka ọ dị. Emerọ Igbo ka ọ bụrụ ife a na-ekwu ekwu na ife a na-agụ agụ na ife a na-ede ede. Emela Igbo ka Igbo bụrụ ụzọ ndụ, usoro ndụ, mana anyị agbapụgo n'anya bụ usoro ndụ gbaje usoro ọzọ. Ozi ndị a niile m na-ezite bụ iji kọwaa usoro ndụ nke ndị Igbo, iji kọwaa okike ụwa nke ndị Igbo, iji kọwaa mmalite ije nke anyị. Ọ na-adị mma ka mmadụ mara onye ọ bụ. Ọ nke a bụ isi amamife niile. Nwata mara onwe gị. Anyị tụsalụ nke a n'oge gara aga. Mara onwe gị. Onye na-amarụ na ọ marụ, mana ọ marụ na ọ marụ bụ ozu. Nke a bụ ọnọdụ anyị fụrụ onwe anyị kịta, na ọtụtụ ife nke bụ nke anyị na anyị amarọ fa, mana ebe o si jọkalịsịa na njọ bụ na anyị amarọ ọdụ, na anyị amarọ. O wee bụrụ mụnwa ọka ife ịtụnanya, maka na mụnwa na-akọ ụmụ ife ndị a niile m na-abịa na-akọ. Ọtụtụ ife ka mụnwa kwa ka m na-achọpụta, maka na ezie n'ezie anyị bụ ndị Igbo kịta n'ụzọ ọdụ ka ndị alụ. Anyị bụ ndị Igbo tata dịzị ka ndị alụ. Alụ nke anyị ma mgbe anyị na-eme, na alụ nke anyị ma anyị na-amarọli na anyị na-eme. O nwerozi onye ma ụzọ, anyị wee na-efu ụzọ na-adaba ọfịa. Anyị nọ n'ọnwa Aja-Ana. Tata bụ izu nke atọ, ya bụ abalị oru na ofu site n'oge anyị bido na-atụsa Aja-Ana. Ọ dịka ọkaligokwa, unu ewe n'iwe, ọkaligo, maka na ife na anyị ọ na-abụ ọnwa bido anyị abata, na ọ na-abụ mgbọsị ụka dabalụ, mgbọsị ọ dabalụ n'ụka ka anyị na-abata ozi anyị nọdụkwanụ n'ime. Tata bụ Mọnde, abịarọ m ụnyaahụ wee dasị ka m bịata ka anyị na-akọwa na-aga etu anyị si na-ene anya n'izu gara aga. Ọ ga-ekwe anyị ghọta, maka na anyị bụ ndị Igbo, anyị na-aghọta ife etu nghọta anyị si dị kịta.
nghọta anyị emiri emi. Ekwu aja anị, ọtụtụ n'ime anyị echee na aja a na-ekwu bụ aja nke anyị na-azụ ụkwụ, n'ọba aja nke anyị na-azụ ụkwụ, nke a na-aga ewufue mmiri ọmị anya, nke a na-abụ anyị tinye ube eto n'ime, nke a na-abụ mmadụ nwa egwu anị tinye ọnya anị ya ekpopụta ya bụ aja. Onye ghọta Igbo ọghọta ụwa, onye ghọta ụwa aghọtago ife niile. N'izu gara aga ekpatomaka na fiziks na kemistri na kwa mekaniks, mana ebe anyị tibele anya n'imefe bụ kwọntọm, maka na ndụ ndị Igbo nwa bekee, sayensị nwa bekee akarolu ebe afọ. Nke a bụ ife anyị kwesịrị ka anyị malụ amalụ. Sayensị nwa bekee ka na-akọ ife nke ọka chọpụtalụ. Ọ chọpụta tata okwue si na ọ diskọvago. Sayensị tata abụrụ onyenwa bụ nke dị narị arọ gara aga, maka na aka na-eme nchọpụta ọ bụrụ onye a bụ mbido. Mana ebe Igbo galụ bụ ebe emili emi karịa ebe sayensị nwa bekee nọ. Onye kpatara na ọtụtụ ife anyị na-alụtụ aka ọ bụrụ sọsọ n'ịtụsa fiziks maọbụ ịtụsa kemistri maọbụ ịtụsa mekaniks maọbụ ịtụsa bayọlọji, maka na ife anyị na-akọwa kịta bụ sayensị nke gami n'ebe nwa bekee nọ. Nwa bekee ka na-amụta ọ ka na-etopụta ịbịa chọpụta ife ndị a niile. Nke a ka m ga-eji wee kọwaa na Igbo si aja ana, ife anyị na-akọwa abụrụ sọsọ aja nke anyị na-afụ anyị na-ekpolu n'aka. Ife Igbo na-ekwu maka ya bụ ntụ na uzuzu nke mmụọ. Ntụ na uzuzu nke mmụọ, nwa bekee kpọlia subparticles. Ọnya ka anyị ji wee kpọọ ọnya n'izu gara aga atom. Ebe anyị bido n'ebe anya na aja anyị bido na atom. Nke a bụ afa nwa bekee kpọlia, mana afa ndị Igbo kpọlia bụ aja ana. So ife ndị a niile anyị na-ekwu n'aja ana bụ fa bụ subparticles. Ifefa ji bụrụ subparticles bụ na anya ada afụ mana ọ dị, mana mgbe anya bido ịfụ nke a bụ na ọpụtago ife, ọpụtago na ndụ. Ife Igbo na-akọwala anyị bụ na ndụ niile malitelụ, ndụ niile dị okpukpo ịbụa, nke afụrụ anya na nke a na-afụrụ anya. Nke afụrụ anya, nke a na-afụrụ anya bụ ebe afọ ka nke afụrụ anya si wee pụta. Nke a ka Igbo na-akọwa mgbe ọ na-ekwu maka ijele. Mgbe Igbo na-ekwu maka ijele, afa Igbo balụ ndụ ọkpọrọ ijele. Ife Igbo na-akọwa bụ na ndụ niile ma nke afụrụ anya ma nke a na-afụrụ anya, ife ndị a niile maka na-etu akụwa Igbo dị. Dịka mgbe anyị na-ekwu maka anị, anyị kwuo maka anị mmụọ na anị mmadụ, ya bụ anị nke afụrụ anya na anị nke a na-afụrụ anya. Etu a ka ọ dịkwa atom, etu a ka ọ dịkwa aja ana, etu a ka ọ dịkwa aja ana. Ebe aja ana si wee pụtazie ali wee nwee mkpụrụ nke ị na-afụ anya. Mkpụrụ nke afọ ị na-afụ anya, ọ bụrụ na igbulibie ị ga-egbuligide efu na ọ ga-aghọ ntụ, ghọọ izuzu. Ana izuzu afọ na ntụ ị na-afụ anya bụ maka na ọ ka nọkọtara ọnụ, maka na mgbe igbulielie rie ịma mfụzi anya, ọgbakọta ọnụ, ọgbakọnye ọnụ, efobia anya, ọ bụrụzie ntụ, ọ bụrụ izuzu, mana ọ na-akpọ nkụ ọghọla aja. Ife Igbo na-akọwala anyị bụ na ije ndụ, mmalite ndụ, dịka mgbe anyị na-akọwa ọnwa okike na mkpụrụ ndụ gbawapụtara. Igbo na-ekwu sị na ijele
nke bụ ebe ndụ niile si pụta, ma nke afụrụ anya ma nke a na-afụrụ anya, na ọ dị ife ịtọ melia, ife ịtọ gbakọtala ọnụ wee mee nya ọdị. Ọ ife ịtọ a ka anyị na-ene anya n'ime mgbe anyị na-atụsa maka atọm n'izu gara aga. Etu a ka atọm sikwa wee nyekwa gị ife ịtọ ndị a. Mana ịgafee ife ịtọ afọ atọm tụsalụ gị, ikwudo ife ịtọ anọnwa bụ ife ịtọ mmụọ, ị ga-enweta ezumezu, ị ga-enweta izumezu, ị ga-enwetakwanụ izuzugbe. Ezumezu, izumezu na izuzugbe. Ife ịta bụ ebe ike na mmụọ so ndụ, ife ọbụla ịfụrụ anya, ife ọbụla ịfụrụ anya. Ya bụ anyị na-ekwu atọm ka anyị ghọta na anyị na-akọwa maka subparticles. Subparticle anyị na-ekwu bụ ntụ na izuzu, mana ife ndị a pekarịrị ntụ na izuzu. Nwa bekee kpọrọ atọm. Mana tupu nwa bekee enyebezi anya proton, nyebie electron, nyebie neutrons, ụmụ ife ndị a nwere ife gbakọnyelufa. Ya ka Igbo ji wee gwa anyị na ọ bụ ife ndị a bụ ije ele. Ewezugafa, onwero ife ị ga-afụ anya, onwero ife ị ga-afụ na ndụ, onwero ife ị ga-afụ na ndụ, onwero ife ị ga-afụ n'ụwa, onwero ife ị ga-eji, onwero ndụ amandị. Maka ife ndị a malitere ndụ, mana mmalite ọ na-enye ndụ, ọ na-enye ndụ ike ịtọ dịka ezumezu, izumezu na izuzugbe. Ọ ife ịta ga-achịkọta ọnụ wee mapụta ndụ. Nke a ka Igbo na-akọkwala anyị sị na ịbata n'ime ya bụ ije ele, ịbata n'ime ndụ ije ụwa, ị ga-afụ na ị ga-enwe ike nke anyị kpọrọ n'oge gara aga ọkala ọra. Nke a bụ protons ka nwa bekee kpọrọ ya. Ị ga-enwetakwanụ ide duu, nke a ka nwa bekee kpọrọ neutrons. Ị ga-enweta apịa maọbụ akwa agali, nke a ka nwa bekee kpọrọ electrons. Ịbịa n'etu ndụ si wee dị, n'etu ndụ si wee na-aga, ife Igbo na-akọwala anyị bụ na ike, maka na ndụ ga-enwe ike, ndụ ga-enwe apịa, ndụ ga-enwe idedu tupu ndụ adị. Onwero ife ga-abụ sonya, onwero ife nọ sonyanwa. Ịbịa na ike, etu ndị Igbo si kọla anyị, ife anyị na-aghọta bụ na ezumezu karịrị izumezu, ezumezu karịrị izumezu. Ịbata n'ime apịa, ife ị ga-afụ bụ na izumezu karịrị ezumezu. Apịa bụ na izumezu karịrị ezumezu. Ịbata na nke ndị Igbo na-akpọ idedu, ịfụ na ife Igbo na-akọwa bụ na izumezu na izumezu na ndị a na-abụra nranya. Nke a bụ Igbo si na ọ nọ na idedu, na ezumezu nọ na ezumezu na izumezu. Ife ndị a na-abụ ranranya, onwero nke ka ibie, onwero nke ka ibie. Ọ bụrụ na ịbịatafụ na inwele ezumezu karịa izumezu, ịmaa na inwele ike. Nke a bụ nyanwa bụ protons, ọkala ọra. Nke a bụ nyanwa bụ protons, ọkala ọra. Ife ọ na-akọwalụ gị bụ na ịbata n'ime aja ana, na aja ana dị ife ịtọ, na aja ana dị ife ịtọ nyelie ndụ, merụ ndụ si ya wee si ime wee gbakapụta. Na ife ịta anyị na-ene anya na ị ga-enweta ike, na ị ga-enweta ide duu, na ị ga-enweta apịa maọbụ akwa agali. Ife ndị a bụ ife nọ n'ime aja ana, ya bụ na ofu ga-abịa ike. Etu a ka esi kọwala ya na protons
na atoms, na ị ga-enweta protons, na ị ga-enweta neutrons, na ị ga-enweta electron. Etu a ka ife dị iche iche si wee dị n'ụwa. Etu a ka ife dị iche iche si wee dị n'ụwa. Ụwa nke anyị fụrụ anya. Ife ọzọ Igbo na-achọ ka anyị ghọta n'ime nghọta aja anị, ife anyị na-achọkwa ka anyị chọpụta ma nwee nghọta n'ime ife gbasara aja anị, bụkwa ife ọzọ Igbo kpọrọ mmụọ awala ọgọdọ. Nke a bụ hydrogen atom. Nke a na-akọwazi ebe anyị nwa bụ etu aja ana si wee wepụta anyị nwa bụ ndụ, bụ mmadụ. Hydrogen atom. Nke a ka Igbo na-agwa anyị na afịa bụ mmụọ awala ọgọdọ. Aja ana ka anyị ga-enwe ike ịghọta na ife ndị a niile si na mmụọ pụta, maka ọnya kpata na anyị na-ekwu eke, oye, afọ, nkwọ. Mgbe anyị kọwalụ maka okike, anyị kọwaa etu ekuku si wee pụta tupu oya apụtazịa, na afọ apụta, na nkwọ apụta. Ife ndị a niile bụ ife si na mmụọ pụta ụwa. Etu a ka o si dị n'akụkọ okike ndị Igbo gwara anyị na mgbe anyị nwa mụ na gị nọ ndụ tata, ife bụ na anyị bụ ndụ bụ kịta na mmụọ na mmadụ ka nọ n'ofu site na agwa onye dị ka nkwọ kpalụ, ya bụ ume ndụ. Ife anyị na-aghọta ife ndị a niile bụ na ebe anyị si pụta n'ụwa abụrụ nke a anyị fụrụ anya. O nwere ebe ọzọ anyị si tupu anyị pụtazie na nke a anyị fụrụ anya. Ya bụ na aja ana si na mmụọ wee pụta ife. Aja ana bụ ife malitele ije na mmụọ, non-physical. Ife ndị a niile abụrụ physical reality. Ọ bụrụ maka ife na ichinite aja anị aka, ịfụ na aja anị nke echi aka na ọkpọrọ nkụ, maka ị na-afụzi anya, metụ aka, sie nya n'imi, taa anya eze, ọ dị physical. Ma n'ezie na ọ nwee non-physical source, na ebe o si bịa, the origin bụ non-physical. Ana ife ọbụla dị n'ime na o nwere ike, na o nwere idedu, na o nwere apịa. Ife ndị a na-akọwala anyị na o nwero ife dị ka isi chee na ọ dị, na ife ọbụla nwere ike nọ n'ime. Ife ọzọ Igbo chọọ ka anyị ghọta bụ na aja ana anyị na-ene anya, ọ bụrụ anị etu anyị si kwu n'izu gara aga. Anị dị iche. Anị bụ anị mmụọ na anị mmadụ. Aja anị bụzi ife nọ n'ime, ife mezulu nyaba anị, ma afụli anya ma afụrụ ya anya. Ọ bụrụ na mmadụ eweta glass bottle, ọ na-enye anya maka na ife n'ike na ife dịbụ n'ime bụ mmiri oyi dị n'ime, o wee ṅụsịa mmiri dị na ya, ọ sị na kịta na ọ ghezi oghe maka na mmiri anọrọzi ya n'ime. Ọ bụrụ eziokwu na ọ oghe, o nwee ife ka dị n'ime, ikuku ka dị n'ime. Ịbanye n'ime ikuku a dị n'ime, ị ga-afụ na ụmụ ikuku dị iche iche na ị ga-egbusa nwụfa, oxygen, hydrogen, ụmụ ife dị iche iche ka nọ n'ime, gases dị iche iche ka nọ n'ime kalamam anyị chee na oghe. Etu a ka anyị ga-esi wee ghọta ife a na-akụ gbasara aja anị na ana. Na ana na onwe ya bụ ana ka aja ana. Onwere onye ga-afụ mmalite ana, onwere onye ga-afụ njedebe anị. Etu m si mụọ atụ nwa ebu n'afọ, onwere ka ọfụ maka na ọka nọ n'ime arụ, onwere ka ọ nọ n'ime arụ afọ, ọka ọfụrọ mkpụrụ obi nne, ọfụrụ umeju nne, ọfụrọ mgbeli afọ nne.
ọfụrụ ọtụtụ ime arụ nne niile ọfụrụ ya maka mgbe afọ ọka nọ n'ime arụ mana amamife dị iche. mgbe afọ ọka nọ n'ime arụ ọ nọ n'ime arụ ọnwa ite naanị mana ọ fụrụ iru nne nke ọ na-afụ arụ nne. ife anyị ga-eji ife aghọta bụ na aja ana n'onwe ya bụ ike ana ụzọ narị. aja ana ga-abụ ụzọ oru. nke a bụ etu ikwu anya na onu nwa bekee ọ bụrụ 4%. sorry, oluru oru oru bụ 20%. oru bụ 20%. ya bụ ife anyị na-eji iji nke aghọta bụ na anị akalịkalị aja ana. mana aja ana nke a anyị na-akọwa na echiche mmadụ sayensị nke taa ma nwee ike ịtụsanwe even though na ọ bụ sọsọ 4% of anị, mana n'ezie 4% afọ ka nọ n'ọchịchị maka na ọtụtụ aja ana anyị na-ekwu kpakpando bụ aja ana. kpakpando bụ aja ana. ife ọbụla anyị fụrụ anya kpakpando bụ aja ana. mana kpakpando anyị na-afụ ọtụtụ n'ime kpakpando afọ ka bụ kwali izuzu na ntụ fakara wee gbakọnye ọnụ nke ị ga-akpọ kpakpando. ya bụ na ife anyị ka na-amụta ife anyị bụ ndị Igbo ka ma karịa nke nwa bekee nwa erika. mana anyị bụ ụmụaka ndị Igbo anyị banye n'ụlọ akwụkwọ enye anyị nkụzi nke ga-eme ka amamife anyị wee dị na mkpirikpi karịsịa ka o si kwesị ịdịnụ. ya ka m ji sị anyị na-agụ ife ndị a niile anyị na-akọwa ife ndị a niile a na-akọwa ka anyị were ụkwụ ya na-ebutuli ụmụaka anyị maka na mgbe anyị na-ekwu eke, mgbe anyị na-ekwu oye, mgbe anyị na-ekwu afọ, mgbe anyị na-ekwu nkwụ, ife ịnọ anyị na-ekwu ọtọsago ụwa. mana ọtọsa ụwa karịa ife sayensị nwa bekee na-akọ maka ya. ọtọsara ụwa karịa ebe sayensị nwa bekee ka nọ. kedu ka anyị si bụrụ ụmụ aja ana? ife ndị a niile na-akụwa bụ ka anyị wee ghọta ebe anyị si bịa na anyị bụ ụmụ aja ana. n'izu gara aga asị m na anyị bụ ụmụaka na ụmụaka bụ pre-model children, ndị so mgbe na oge anyị na-akọkwa maka ọnwụ okike anyị kọọ maka ndụ, etu ndụ si wee gbawapụta kwesị na ọmandụ consciousness wee sị na anyị afụgo ndụ. ọ bụrụ na ị bịa nene consciousness a na-ekwu maka ya, ife ọ na-akpọkwa ife bụ consciousness bụ ọmandụ, ife bụ ọmandụ bụ mmandụ, ife bụ mmandụ bụ mụ na gị. igbo anyị na-akpọ onwe anyị igbo anyị na-akpọ onwe anyị bụ ime ka anyị penata. nwa bekee kpọrọ anyị afa igbo. nwa bekee nyere anyị IGBO. n'ezie ife anyị bụ anyị enwere afa. anyị bụ ndị mbụ. ike nọ maka ndị mbụ afọ ka anyị ji wee nye anyị afa. ife anyị nwere bụ atụmatụ. ife bụ afa anyị bụ atụmatụ. ndị gboo, ndị mbụ, ndị mbido okike, ndị mmalite okike. ya bụ na Igbo n'onwe ya abụrụ afa. maka gịnị? na ụmụ Igbo, ụmụ aja ana abụrụ ndị ị ga-enye afa maka na afa ga-eme fa penata. ụmụ aja ana bụ ụmụ ụwa. ụmụ aja ana bụ ụmụ okike. ụmụ aja ana bụ osi na mmụọ pụta mmadụ. ụmụ aja ana bụ mmụọ na mmadụ gbakọtara ọnụ.
inye afa ga-eme fepenata, mana ị nwere ike ịkọwa ifefa bụ. ị nwere ike ịsị na ndị a bụ ndị gboo, ya ka anyị ji wee kwuo sị na gboo enwere ọnụọgụ, na onwere onye ma mgbe Igbo bidoro, onwere onye nwee ike ịkọwa mmalite Igbo. Ife ama bụ na ndị a bụ ndị gboo. Kedu ife ọ na-akọwa na fa bụ ndị gboo? Ọ na-akọwa na fa bụ ụmụ Aja-Ana, na fa bụ ndị dị boundless, na fa bụ ndị na-adụ limited. They are not limited by time or space. They are not limited by time or space. They are not bound by time or space. Onye ka Igbo ji wee nye anya bụ okwu gboo, ya ka fa ji na-akọwala anyị sịkwa anyị na taa bụ gboo, ka anyị ghọta na gboo na taa bụ ofu, unlimited by time and space. Nke a bụ ife ụmụ Aja-Ana bụ, maka na fa bụ ndị si na mmụpụta ụwa. Ndị a bụ ụmụ atụ. Anyị akpụchago afa ndị a niile. Kịta ife anyị na-emezi bụ ichigha wee na-abọnye aja n'ukwu na ọtụtụ ife anyị kwucha na mbido, maka na ọ bụrụ ikwu okwu bụ osi, o ikwucha ọ bụrụ nwa bekee osi na ị ga-eprove inye proof. Ife anọzi n'ime kịta bụ iweta proof wee sọpọta ife ndị a niile anyị kọwalụ na mbụ, mgbe anyị bido nwekọ Igbo na chi wee kọwala ya wee na-agbadata. Ụmụ Aja-Ana bụ atomic children, ụmụ ntụ na izuzu mmụọ. Ndị a n'onwefa, maka etu afa si bụla atomic children, ya ka ejikwa kpọọ fa ndị oso ndụ gbawapụta. Ndị a bụ ndị oso ndụ gbawapụta. Na mbido mgbe m malitere ozi m, ebe m malitere ozi m bụ osu na oru. Ebịa m kọwaba maka osu, kọwaa afa osu afọ, kọwaa ife osu bụ, tupu nwa bekee abịa wee gbaghali anya wee si na osu bụ oso ndụ. Ndị oso ndụ, anyị bụ ndị oso ndụ gbawapụta. Anyị bụ ụmụ Aja-Ana. Anyị bụ ụmụ atụ, atụ, atom, atomic atụ, ụmụ atụ, ndị oge na ebe fanụ mana akwụsị nwụfa. Ọ nke akpata na oge anyị na-akọwa ife dị na mbụ, o nwere mgbe m na-akọwa gbasalụ ịkpachi. Nke a bụ iji kịta biology wee kọwaa, iji kịta biology wee nyekwa nkọwa n'ife ndị a niile anyị na-ekwu. Oge anyị na-akụ maka ịlọchi na ịlọ ụwa. Oge anyị na-akụwa maka ịlọchi na ịlọ ụwa, anyị na-ekwusi na etu ndị Igbo si neba n'anya n'ịlọ ụwa na ịlọchi, na mmụọ na-arapụ anụ arụ, na ọ ka nwere echiche, na ife Igbo chọrọ bụ ka echiche dị, ka ọ ga-abụ ọ naghachite ọzọ, ka o lota ebe ọ kwụsịrị na nke mbụ, ka o wee bidokwa ebe a wee bido njem ya. Nke a kpatara na Igbo na-eme ife Igbo asị na ọ na-achọ n'ụzọ ụwa Igbo bụ ka ọ ga-esi dịla anyị mma, ka ọ ga-esi dịla anyị mma okpukpu asaa. Ife ọbụla onye Igbo na-eme bụ ọ na-eme ka ọ ga-esi wee dị mma okpukpu asaa, maka na anyanwa bụ onye Igbo ga-alọ ụwa okpukpu asaa. Ebe a na-atụnye aka kịta bụ epigenetics. Ọ bụ na ịbanye na sayensị nwa bekee nke a na-akpọ epigenetics, ị ga-afụ ife ndị a m na-akọwakwa n'ime, ebe ọ na-agwakwa anyị na the memory
ebe mmụọ a na-akpọ memory na ọdịrọ na anụ arụ gị, ọdịrọ na brain gị, ọdịrọ na mkpụrụ obi gị. Ọ nke a ka Igbo kpọrọ ịkpachi. Ọdịrọ na arụ anyị ọdịrọ n'okpokolo arụ a. Nke a kpata na okpokolo arụ a mechaa ume ndụ pụọ n'ime okpokolo arụ abanye naanị na ume ndụ anaghachite chọta okpokolo arụ ọzọ, na echiche niile nke mee na ndụ a na nke ọzọ a na-abata na ọka na-eloti ya, na ọ ga-eloti okpukpu asaa. Nwa bekee wee welụ sayensị ọkpọ part of biology ọkpọ epigenetics wee bịa wee prove nke a. Ife a bụ ife ụmụ atụma na gboo wee bịa kọwara anyị sị na ọ bụrụ na iwere efi ebe gbara ogige, femego experiment a, were efi tinye n'ebe agbara ogige, tinyekwanụ electric shock n'ebe agbara ogige, nne efi wee dị electrocuted. mgbe afọ efi na onwe ya dị ọbụrụ ọnwụrụ anwụ, mana ọ nwere electric shock. Mgbe nne efi ndị a na-amụ ụmụaka niile fa na-amụ okpukpu asaa, onwere ọnwa efi ndị a na-ekwu eje na that electric fence. Etu a ka ọ dịkwanụ, fa mekwalụ the same experiment with ụmụ nwoke okpukpu asaa. Ife ndị a bụ ife Igbo na-akọwala anyị 7 generations memory. Na ịkpachi na-enye gị ncheta ụwa okpukpu asaa. Ọtụtụ ife ndị a bụ ife bụ ife jogbulu onwe ya na anyị bụ ndị Igbo amarọ taa, na anyị bụ ndị Igbo amarọ maka na gịnị? Dịka ọnọdụ anyị etu ọnọdụ anyị si dị kịta n'ụwa, dịka etu ọnọdụ anyị na nwa bekee si dị n'ụwa, dịka etu esi nye anyị chukwu anyị na-efe na chukwu anyị na-eso, ife ndị a niile bụ memori ka ọ na-enye anyị, ka ọ na-etinye, ka ọ na-edebe na mmụọ anyị. Ọ bụ na anyị bụrụ echiche ajọ echiche anwụọ, mana anyị elogharịrị ọnya bụ ililo, anyị echegharịrị ọnya bụ echiche, anyị echetara ife bụ na anyị bụ ndị Igbo, anyị ga na-abịa na-adabakwa na ya bụ ọkụ. Nke a ife m na-akọwa bụ na ọ bụrụ na nwa bekee wepụla echiche anyị, amamife anyị, wee nye anyị amamife ọfụ nke melụ ka anyị bụrụ ndị oru, anyị ga na-agbanya bụ oru na-aga, anyị ga na-agbanya bụ oru na-aga. Maka gịnị? Na o wepụgo ife bụ anyị nwa, dịka ịtụnsi nwa atụ na mbụ. Ọ bụrụ na ife anyị na-akpọ ejuna na ọbụbụ olile ejuna wee leba n'ime okpukolo ejuna bilu, ọ na-asaghalị ka ejuna, ma n'ezie na ọ bụ ozi ejuna. Etu a ka ọ dị anyị bụ ndị Igbo, ọtụtụ n'ime anyị, ya ka anyị ji sị na onye na-amarọ ọmarọ bụ ozu. Ọmarọ mana ọmarọ bụ ozu. Gịnị bụ ozu? Ozu bụ ife na-amara onwe ya, onwere okwu ọnụ, onwere ebe etinyere ya, onwere nzagwalụ, onwere ikpu iku, si ebe adọbali ya ka ọ ga-adọ. Ọ bụrụ na etu anyị si ghọta ife ịkpachi bụ, ọ bụrụ na anyị solu usoro ife a na-amụta kịta na Aja-Ana, ọ bụrụ na anyị tụsabịa wee tụsalu anya n'ife nwa bekee kpọrọ epigenetics, anyị ga-aghọta na ọnọdụ anọ na ya bụ ajọ ọnọdụ. Ma ọ bụ na anyị ebidoro wee na-atụsa ụdị ozi a anyị na-atụsa kịta. Ozi a na-atụsa kịta abụrụ maka jebe ụka, jebe akwụkwọ. Onye sọla eje ụka ya na-eje ụka. Ife anyị na-ekwu bụ mala onwe gị, kama na ife mma bụ na ịmala onwe gị
ịmala onwe gị ọfụma ifu na o nwere ife iji ụka eme maka ị ga-aghọta ife ọ bụ ka anyị mala onwe anyị maka na o nwere ọnọdụ edebela anyị anyị ga na-echigha na-abakwa na ya na-azọnyekwa ụkwụ na ya bụ ọkụ maka gịnị dịka efi akpọlụ tinye n'ogige ebe eletrik shọkụlịa ọma na eletrik shọkụlịa nghọta ya na amamife ya ma na eletrik bụ ajọ ife ọnya kpata na ụmụaka ọ na-amụ 7 generations na-agbalụ ya bụ fensị ọsọ ọnya kpata na ụmụaka afọ ọ mụrụ 7 generations na fadị ejeru n'ebe fensị a dị mana emeda anya ọ bụrụ na mgbe fajekwulu ogige a ọ bụrụ na ogige a fajekwulu na ife fafụ bụ ife tọrọfe ụtọ tọrọ mmụọ fụ ụtọ mana ọ bụrụ ezigbo ụtọ ị ga-afụ na fa ga na-eje na ya bụ fensị ị ga-afụ na fa ga na-echigha etu a ka ọ dị anyị nwanọ etu a ka anyị bụ ndị ojii etu a ka anyị bụ ndị Igbo etu a ka anyị bụ ndị gboo nọ ma ọ bụ na ya kpọtero ịkpachi maka na ife ọbụla m na-akọwa n'ala Igbo gbasara Igbo ana m ekwu sị na ọ baalụ na m na-akọsa ụmụ ife ndị a niile na m na-akọwasị ife ndị a ọ baalụ ama m na m na-alụọ n'ala Igbo na m ga-akpụ alụ maka na ama m na ọtụtụ ife ndị a na-akọwa baalụ maka na Igbo abụrụ ife a na-akọwa akọwa Igbo bụ ife a na-eme eme ife a na-ebi ebi Igbo bụ ụzọ ndụ ọnya ka m ji si na mụ na unu na ọka fọla anyị ofu arọ ndị Igbo ya bụ na arọ nke agwụsị na aga m echighatakwa wee bata na arọ nke ọzọ na-abịanụ ọnwa 13 ka m wee kọwadazie etu ife ndị a niile anyị na-akọ gbasara mmụọ etu anyị si wee tinye ya n'omenala Igbo ọbụla ife a na-eme eme ọbụla ife a na-ebi ebi ya n'ezie na ife m na-akọwa bụ ụzọ na mkpa ọdịnala Igbo dị ụzọ na mkpa omenala Igbo dị ọtụtụ ife ndị a anyị ji egwu ọtụtụ ife ndị a anyị chie na ọ nwere ife fa bụ maka na anyị na-ekwu Aja-Ana na ya aghọtara ife anyị na-akọwa ọtụtụ n'ime anyị na-ekwu Aja-Ana Ogbunike ebe m si bịa Aja-Ana Ogbunike ebe m si bịa bụrụ ọsọsọ Aja-Ana Ogbunike nke ebe anyị na-akọnye ji ebe anyị na-akọnye ede ebe anyị na-azọkwasị ụkwụ ọ na-akọ maka okike ụwa nke site na mmụọ pụta n'ife ọ na-akọ maka ijele mmalite ije nke ụwa ọ na-akọ maka izumezu na izuzugbe ifemelụ ndụ ewee kwudo ọ na-akọ maka ike ọ na-akọ maka ịdị duu ọ na-akọ maka apịa ụmụ ife ndị a niile m na-akpọ afa ịma mfụfa n'ụwa ịma mfụ apịa n'anya ịma mfụ izuzugbe n'anya ịma mfụ ezumezu ịma nji anya gị fụa nke na-afụ ezumezu mana ife ndị a niile bụ na ndụ dị ife ndị a niile bụ na Aja-Ana nọ ife ndị a niile bụ na mụnwa bụ nwa Aja-Ana na gị nwa bụ nwa Aja-Ana na ife ndị a niile dị n'ime mụ na gị na ọ dị na akpụkpọ arụ anyị na ọ dị na ọbara anyị na ọ dị na isi anyị ntutu anyị na ọ dị na nke a bụ ife nke dị na ụwa nke a bụ ife nke dị na arụ mana o nwere ife ọzọ ọ dịkwa na ya nke na-anọrọ n'ime arụ a nke a bụ echiche anọrọ n'ime arụ mind consciousness anọrọ n'ime arụ ọ nọrọ na brain ọ nọrọ na heart ọ nọrọ na kidney ọ dị boundless
ọ dị non-physical. ọ nke a ka Igbo gwara anyị ịkpachi. unu ewe n'iwe, jelụkwanụ ka m tinye batrị. yes, gbalụnụ, enwe m kọl bịakwa tikwa fonu m on ka batrị anyị wee daa nwụna. ya bụ na Igbo dị omimi. Igbo dị omimi. onye Igbo dị omimi. onye Igbo ịghọta onwe, onye Igbo ịbụ onye Igbo, onye Igbo ịmụta Igbo, bụ onye Igbo ime Igbo. maka na Igbo na okike na Chukwu gbalụ ndụ ndị a ịma ntọsafa atụsa. ya bụ na mmadụ ekwesịrị inye onye Igbo Chukwu. Chukwu abụrụ ife mmadụ na onye ọzọ ga-enye onye Igbo. Chi ukwu okike abụrụ ife onye ọzọ ga-enye onye Igbo. maka na onye Igbo na mmụọ nke bụ eneji. maka na Chukwu anyị kpọlịa anyị balịa afa, ọ bụrụ afa ndị ọkpụ na igede balịa chi ukwu. etu anyị si nwekwa n'afa anyị kpọrọ Igbo, ife ọ na-akọwa bụ atụmatụ ka ọ na-enye. ọ sịrọ gị nọ ife ọ bụ, ọ na-enye gị atụmatụ ife ọ dị ka ya. etu osisi Igbo gboo, ọ na-enye gị atụmatụ ife ọ dị ka ya. ọ sịrọ gị nọ ife ọ bụ. Chukwu bụ atụmatụ ife ọ dị ka ya. ọ bụrụ ife ọ bụ, ọ sịrọ gị nọ ife ọ bụ. mmụọ bụ mmụọ. ife Igbo na-akọwa maka mmụọ bụ ife anya na-afụ. ya bụ na ụmụ atụ Chukwu dị n'akpụkpọ arụ. ụmụ atụ Chukwu nwere amamife n'akpụkpọ arụ, mana amamife fa n'akpụkpọ arụ akwụsịrị n'akpụkpọ arụ fa. akpụkpọ arụ gaa, amamife fa na-aga. ọ ya kpata na m na-akwụsị na ife m na-abịa akọwa bụ multidiscipline. na onye mụta Igbo ọmụta ụwa, onye mụta ụwa amụtago ife niile. o nwero na ndụ ka mmadụ ga-eji ekunye si na ya na-eje ego akwụkwọ nwa bekee, na ya na-eje ego 360 degrees. Chemistry is 1 degree, physics is 1 degree, biology is 1 degree. ferika ma anthropology ma sociology ma law fa ka nkụ. o nwere onye ga-agụcha the whole 360 degrees. mana n'ezie isolo ụzọ Igbo ịghọta ife ndị a niile. maka na Igbo tụsalụ gị ụwa, maka na ndị gboo, ndị mbụ, ndị ọkpụ na ndị egide. ọnya kpatara na onwero ife Igbo na-akọwa mmadụ ga-apụta onye ghọtala Igbo kịta, like onye ọbụla ghọtala Igbo ọfụma. ị nwere ike ịnọ gị na onye ọbụla si na ya bụ doctor in whatever, let's say doctor in agriculture or doctor in sociology. gị na onye afọ ga-anọ na-akpa nkata, ị na-akọwali ya nyanwa, na-akọwali unu, a na-aghọta ọnwụ unu. maka gịnị? na Igbo jikọta ife ndị a niile ọnụ. mana nwa bekee bịa tụlie anya na ọ bụrụ na ijero nke a na ịma nghọta nke a. ya bụ na ife niile anyị na-akọwa bụ ka ọ wee nyelu anyị bụ ndị Igbo aka, ka anyị wee lụta na anyị bụ ndị na-ejefe ụzọ. ife ndị a niile m tụsa kịta, mba aka anyị bụ ntụ na izuzu mmụọ nke a na-akpọ carbon. mba aka anyị bụ ntụ na izuzu mmụọ nke nwa bekee kpọ carbon.
esoro n'ụwa bịa. Carbon anọgolia tupu ụwa apụta, dịka anyị si n'elota ọ sị na ụwa gbadu na-eku ume na-eku ume na-eku ume ka nwaanyị ime wee lue ofu ụbọchị ọgbawa. Gịnị bụ ife afọ gbadu na-eku ume na-eku ume wee gbawa? Ọgbawapụta mkpụrụ ndụ, ọgbawapụta mkpụrụ ndụ. Tupu ọ na-agbawapụta mkpụrụ ndụ, kedu ebe mkpụrụ afọ si pụta? Kedu ebe mkpụrụ afọ ọ gbawapụtalụ si pụta? Kedu mmalite? Maka nke a bụ akụkọ anyị bụ ndị Igbo, ebe ndụ anyị si bido. Ya bụ na anyị na-ekwu maka mbọ aka anyị, ọdịnarị sọsọ mbọ aka anyị nwere n'aka na mbọ ụkwụ anyị nwere n'ụkwụ. Ife ndị esoro n'ụwa bịa. O nwere na mpaghara okike ọzọ osili pụta bụ carbon tupu anyị fụbazi anya na ndụ. Nke ọzọ bụ anya mụ na gị. Ife nọ n'anya mụ na gị bụ hydrogen, mmụọ awala ọgọdọ. Maka na Igbo gwala ya maka hydrogen atom, ọkpọ ọnya mmụọ awala ọgọdọ. O siro n'ụwa abịa, o si n'ụwa ọzọ, o si n'okike ọzọ. Etu a ka ọ dị ọbala dị mụ na gị na-arụ, oxygen. Ọnya ka anyị ga-eji wee lota mgbe Igbo na-agwa anyị maka eke na oye na afọ na nkwọ. Ọ bụrụ ife ndị a ka Igbo na-agwa ya maka ya. Ọ bụrụ ife ndị a ka Igbo kọwara ya maka ya. Ọ ga-eke ukwu pụta, mesịa ọ sị na okike gbawa, anya mmụọ ndụ gbawapụtalụ, anya mmụọ na-abụ si pụta. O mesịa fa anaghachi chighata ọzọ, afụ eke ukwu n'elu ugwu ka ọ nọ na-agba egwu, arụ ha niile bụ sọ ọkụ ọkụ. Tupu ọ kpọọ ya esịa na ya acha anya ọkụ taa dịnụ. Kedu onye bụ? Ọsị na ya bụ oyi. Obie mmiri si anya bulu mmiri bujelu nwunye n'ụwa nne m akụ. Ya bụ na anyị na-ekwu maka hydrogen. Hydrogen adịrọ airbound, ọ dịrọ airbound. Ọ ife ndị a niile ka anyị ga-eji ghọta. Ọ bụrụ na Igbo sị na Aja-Ana na-ejide mmadụ, mụọ na ana na-ejide mmadụ, ọ ga-ejide mmadụ maka gịnị? Na o nwere ebe ịpụ gbapụlụfa. O nwere ebe anyị pụrụ gbapụlụfa. Ebe ọbụla anyị eje na anyị rapụgodo ụwa jee nọrọ na moon, anyị na fanụ. Anyị rapụgodo ụwa jee nọrọ n'ọnwa, anyị na fanụ. O nwere ebe anyị fụ gbapụlụfa. Ife a ka anyị ji wee ghọta ife ndị Igbo na-akọwa na onye na-emelụ anyị na-emelụ onwe ya. Maka n'ezie na anyị bụ echiche anị, anyị bụ echiche mmụọ, anyị bụ echiche Aja-Ana, anyị bụ ya bụ mmụọ wala ọgọdọ. Ma anyị awalụ ya bụ ọgọdọ dịka carbon, anyị awalụ ya bụ ọgọdọ dịka hydrogen atom, anyị awalụ ya bụ ọgọdọ dịka Aja-Ana. A na-eme Igbo eme ife ndị a niile anyị na-akọwa. Kedu ife anyị ji akọwali ya? Kedu ụlọ ọ ga-abala anyị? Ụlọ ọ ga-abala anyị bụ na ọ ga-eme ka anyị wee nwee ike nghọta ndụ nke anyị nọ n'ime. Maka na dịka ndị Igbo anyị enwerozi nghọta ndụ. Onye kpatara na anyị na-etinye isi ọfịa, anyị na-etinye isi ebe dị iche iche, anyị na-achọ ọtụtụ ife, mana ọ bụrụ n'ime ife afọ ndị niile afọ anyị na-achọ ka ụwa kụrụ ọnụ. Ndị na-enwero di na-achọ di, ndị na-enwero nwa na-achọ nwa, ndị nwere nwa na-achọ ego fa eji kwụrụfụ ụgwọ akwụkwọ, ndị nwere nwoke na-achọ nwaanyị,
ndị nwere nwa nwaanyị na-achọ nwa nwoke, ndị lụrụ naanị na-achọ ilu na elu, ndị dị gịlịgịlị na-achọ ibu ibu, ndị na-achọ ibu ibu na-achọ ịdị gịlịgịlị. Ọdọ ebe mana n'ezie na ndụ ndị Igbo, na ndụ ndị mkpọkpụ na ndị egede, ife anyị nọrọ n'ụwa ime bụ ịghọta ndụ. Ife anyị nọ n'ụwa ime bụ ịghọta ndụ na ichebe ndụ, na ime ka ndụ na-adị ogologo, na ife ọbụla, agwa ọbụla anyị na-akpa n'ụwa na anyị ga na-akpa ya n'ụdị ọ ga na-eso usoro, maka na ọkwa ndị nọkịta nọ na mbụ, ọkwa ndị nọ na mbụ nọkịta. Ya bụ na anyị na-ekwu ndị ọkpọ na ndị egede, anyị na-ekwu ndị gboo, anyị na-ekwu ndị ga na-abịa abịa, ka anyị malụkwa na ofu ife aka ụka bụ onye ka Igbo ji wee gwa anyị sị na taa bụ gboo, afụ anyị afụ ka ụka bụ. Ya bụ na anyị ga-aghọta onwe anyị, anyị ga-aghọta ụwa anyị. Site n'ịghọta ụwa anyị, anyị wee nwee ike mmalụ ka anyị ga-esi wee nwee nwekọ na mmekọ weti ndị anyị na-afa na-eme ife kịta. Maka na anyị aghọtarọ, maka na echiche nke anyị, ọtụtụ n'ime anyị na-ada ọya na-enwere isi na ọdụ, maka fa na-echegbu onwe fa n'echiche efefa ga-eme ụwa ka o wee zuo ụdị ezu oke. Mana ofu ife bụ ife anyị ga-amụta n'ime ife ndị a niile, dịka anyị si kwu, aja ana dị n'iche n'iche. Ya bụ na ọ bụrụ na m bụ nwa ogbunike, aja ana ogbunike bụ nyanwa na-achọ m. Ị bụrụ onye Abagana, gị na aja ana Abagana, unu gịnị ya bụ ndị gbara ndụ. Mana ife ndị a niile na-akọwa na ife ndị a nọ n'ime anyị ụmụ ụwa, ana anyị nwa ka ọ dị ịlụ idebefa, maka na anyị nwa ka fa na-edebekwa ndụ. Obele oge anyị abanye ede aja ana. Mgbe anyị ga-abanye ede aja ana, anyị ebido wee na-akọsakwa etu ife dị iche iche dị n'anyị si enye anyị ndụ. Ekenekwa m na ụmụnne m ka ọ daa etube n'ogologo rinne, mana ka anyị malụ na ife niile m na-akọwa bụ na a na-eme Igbo eme. Anyị kwugide ya tata, eluigwe adaa. Ọ bụ na anyị emere ya eme, ọ bụ na anyị ebiri ya ebi. Ife ndị a bụ ọ dị ka parrot, mmadụ kụziri ka o si asị hello, si hello, ejiri ụjọ eme Igbo. Onye ghọtala onwe ga-abụ ife ọ bụ. Etu amụwa bụ nwa ewu bụ nwa ewu, aga m aghọta onwe m na-ata afịfịa, na-atasikwana ya ike. Ọ bụ na nje nyụpụ anyụpụ ka nyụpụ akpụrụ, maka na ewu ka m bụ. Kene ọma na ụmụnne m, ka ọ dịbakwanụ nke tata. Ama m na anyị abanyego ebe ozi mili emi, nwezi ife na-atọkarịsịzi ụtọ, mana Chukwu nye aka mee ike. Oge ọzọ anyị ga-abịa n'izu ụka ọzọ ka nchọke n'ofu akụkọ mma akọlụ unu ka anyị wee na-enwetụkwa n'obele aṅụlenụ. daalụkwanụ ebe unu anọ na daalụkwanụ. Anyị nọkwa na YouTube, Ngozi Chukwuka Adaobi Jele. Daalụkwanụ ụmụnne m, ka chi foo unu. Ọ ya adịla unu na mma. Ise.